Nwoke m bi na bie sị na m abụrọ wife material na m nwere ihe megide ndụ ka nwa ya nwoke nụba m. Maka na gịnị mere? Na m bụ na bie o, ịghọtago? So na-akwụ ya ụgwọ ụlọ ife niile na-aga ọfụma. Mana after 2 years, nnetisie na mmiri na-eli na kichin m and ime ọ na-amụ mois na-efichie na-ayọ this man ya bịa ko fix enye. Ịgbagolu ụlọ awayalụ pipe n'ime ọ na-elik. Kwa mbọsị m na-epentighere ife a every 6 months m ga-epentighere the thing na-enye m nsogbu na-ayọ this guy chaa. Ewee megide company na-alụ ọrụ na ya wee zije m obodo oyibo ime a year and a half course. M wee kwụọ landlord m ụgwọ ụlọ a year and a half. Ịghọta na anya that period m ga-anọ obodo oyibo wee jebe obodo oyibo wee yọkwa anya si anya biko na ọpụpụ m na-apụ egbochiri kwue ịlụ that thing mana still na ebe a nọ after 1 year edetelie leta o send alia email which bụ the lawyer landlord wee si adat na gịnị mere na a ga-etinye ego n'ụgwọ ụlọ and na onye ọbụla ga-akwụ ya. Ya wee sị ha na ya ma akwụnụ from nke ya kwugo na ọbụla na nke ya kwụrụ akwụ mespai ya wee kwụba ha ekwelụ. So emesizie extend her stay to 2 years ya nọkwa extra 6 months wee nataba mana ya kwụrụ lawyer ụgwọ o kwuru. Ya wee jesie wee natabụ na this guy ya ka alụrụ this thing na mgbe ya bata dutoni ada maintain si ya ifubie mois na most of ihe a nwere ya tụfusiri etufu due to dị oyi kichin na-asọ mgbe ya ji wee bata na o nwere ife ya nwere ike ime ya wee besie menye vidio ịmagolu wee decide ya ka wee aka wee lụọ ya wee jekpọta ndị ga-alụ ya ha wee bịa wee lụba the thing lụsịa wee chaji enye ya wee kwụọ ụgwọ kwụsị ụgwọ wee send alụla landlord ife ya ji wee lụ ya. O wee sị ya na o nwere onye si anya lụọ na o nwere right ịlụ ya ya wee sị ya na ya ga-alụ ya ya nwere right ịlụ ya na is more than 2 years na anya na ya ga ịlụ onye njọ. O wee sị na ya ma nri mbọsị anya wee sị oke na ọ bụ na o merie na ọ bụ na ya ga-akwụ ụgwọ ụlọ ọzọ na ya ga-ewepụ ya n'ụgwọ ụlọ. So ọ na-akwụ ya iyi na-aba bagide pasị anya bụ ya nkịtị. Ole ka ụgwọ ụlọ lụrụ ya ewepụ the money wee kwụọ ya the remaining. So wee baba mbasị afọ n'ụlọ ya wee jesi na ya ma mpụ ya wee go lawyer wee jekwuru lawyer landlord wee gwapịa gwasị anya. So ịmago lawyer akọwasịalịa o wee kwelụ wee hapụ ya. Ịgbago nya na ya na-abụ adọrọzini mma maka fanyosiri onyinyo kpọsị ya ma ihe o nwere ifefe emere o wee fụ na ya ga-ewin wee hapụzie. O wee n'owo ndị ya wee jesie wee bata wee tinye isi bie wee na-esi ife ọ na-esi ife a na-esi ife ọ na-esi ife a ya wee gaghalịba ka amala ife na-eme na o wee bụrụ na pipe eji wee pipe ụzọ toilet si aga na mmadụ wele hama kupu onye isi wee na-abatazi bie n'isi very bad na ya gbara ife a ga-eme o. Ya wee pụta wee na-akọlụ ndị mmadụ ịmagonu nebia wee na-asị ya kedu ife na-esizi ife nke a especially na side gị. Ya wee kọbalụ nebia sị ya na o nwekwara ife dotu mere nebia wee sị ya na mgbe ya na-anata afịa o na etiti ụbọchị n'afọ landlord na wonoda guy ebe afọ na ya chekwa na onwe ihe ha na-efix ghọta na maybe na ha fixiri ọfụma na ọnya nwa ka o ji welu esizi otu afọ. Ọ sị m nne ya wee sị oke na this man mere ihe on purpose. Lawyer wee sị ya ya lụọ onye jụọ ya direct question ya eje na-ejụbịa ọ gị na kedu ife iji wee mee ife dị otu a. Ya wee jiji wee welu fon ya wee lụọ wee jụbịa wee sị ya ọ maka ihe mụ na gị na-abọ mere ka iji wee kụwa ihe o wee na-esi etezibe m. Ọ sị ya na ya mara ife ya na-akọ. Ya wee sị ya na ị ga-abịa fiksi o na ya chọrọkwa nsogbu o mana ọ bụkwa na ọ chọrọ nsogbu na ya ga-enye ọ sị ya na ọbịa ka ọ bụ na ọ laikara ya si bie pụọ. Ọ sị m nne ya wee jekwuru lọya wee sị ya na ya chọrọ iwepụ okwu kọt. Ya wee wepụ okwu kọt o fada bụ wee kpebe wee kpegide kpesie na ya tinyezi na ọ ga-akwụ ya damages maka na ya wepụtachezi ma vidio ụnụ ya o whatever ihe niile ga with them mana emelie na ọ ga na-akwụ 100k month until ọ kwụsị anya. Ọ sị bụ nne to her greatest surprise o na ka ihe a niile na-eme na ya gwara enyi ya nwoke o na ka ihe a niile na-eme na ya mụrụ na enyi ya nwoke bụ nwa landlord mana nwoke ha yatala onwe ụlọ bụ ile onwe ịgbagolo ụmụ nwoke nwa gaba ha tonite nweta ezigbo ọlụ ha pụọ na befa
jee chọọ ụlọ bili onwe fa ịghọtagodo papịa nwesịrị ụlọ ebe niile na ya jụbarazi nke afọ ọntịle enyi nwoke wesị na ọ ga-anụ ya na ya nwere enyi nwoke na-abụ na-abịali ya di ịghọta na mana nwa landlọdụ ya gbazala kịta bụ onye nke ya lọvụ ya chọrọ ịnụ ọntịle o wee kpọrọ ya ka o jezugo papịa fana abụ ebirokwa n'ofu ụlọ ịmago papịa nwere ụlọ bili nke ncha ozugbo papịa fụrụ ya wesị ya kedu onye bụ ekwensu wee kwabịa wee kwabịa nwa ya na-ajụzi akedifọ na ya kọrọlụ enyi ya nwoke ịmagodo nwoke uche gị dụ ya na ọ ga-anụ gị ọ bụrụ ife niile ikonoko ka ị ga-akọrọ ya na o nwere ka asị wee kọtali ya dutoni a na-epreserve asị nwoke ya chọrọ ịnọ ịghọta na preservation ọsịbụ na ọgwara ahụ na ihe a ka a na-eme si ọtili ihe a wee ebe nwoke wee na-akwụ ya si anova nya nke ya nwụrụ awụwụ na ngwa ya nwoke adụbịa na datday enọdị aka na mepe kiaba ya kụjasịla akụja na ya mara ife a ga-eme eji aka si wee nọlụ enyi nwoke na-ajụzi anya pala anya n'aka ya wee na-asị ya na o nwere mgbe a gwara ya na ya na landlord ya na-enwe okwu mana ife ya ga-ahandụ n'onye abụ landlord ya afọ adịda landlord ewere ka o si akọlụ nwa ife na-aga n'etiti ya na ndị tenant in fact it was a drama ọsị m nne ka enyi nwoke na-ejizi wee duru ya wee pụọ ya wee bido n'isi wee kọla enyi nwoke everything happened between ya na papịa wee kọsịa enyi nwoke wee si oke ya ga-afụ papịa anya na bagodo ọsị m nne na ka enyi nwoke azara ya for 2 weeks ịmagonu ya eche na o decide go na ọ chọrọzịa ya wee focusza on the other guy chọrọ ịnụ ya ịghọta na ọ bụrụ na ya melie public ịmagonu ya ebido nyebe more attention kpọbịa n'abalị more mebe nke a mebe nke a after 3 weeks enyi nwoke ala ndekwa mbụ nke nwa landlord wee yọpịa sị ya na na papịa ekwusigo na first tụlụgo nke nwa nke nwa ịmagolu na ya ka chọkwala ịnụ ya na ya dị interested ịmagolu ụdịfe ahụ ya hapụ papịa na ya na papịa ebiro ịmagolu kwe so many things ọsị m nne na enyi nwaanyị si anya gbawakwa maka na the man fụrụ ya n'ụzọ wee si anya gwakwa enyi nwaanyị na bọsị ọbụla ọ ga-emegide wee nụọ nwa ya nwoke na ọ ga-abụ the greatest mistake o mere n'ụwa ya that na o nwere ife megide ka that marriage last ya na o nwere ife amamie ya hapụ nwa ya nwoke aka na o nwere ife ga-ejikọfa ọsị m nne ike kwụrụ ọtọ gwụ ya ya nwere ife a ga-eme ya wee nọgide enyi nwaanyị wee sị anya jee yọọ ya biko ya wee chebe wee jee ije yọọ this man biko not for this man ya tie n'ife mana ife ji wetala anyị akụkọ ọ bụ na gịnị mere na dịka anyị na-eme insist ya ga-anụ ya na lọvụl ya forget about papịa osikwe nke ọpụọ nke ahụ seriously o ya wee sị ka amalife ndị mmadụ lụ ọ bụ n'oge ị ka ga-anụ this guy after ihe a niile gị na papịa mere marriage ada adọ mma ka a na-enwe gala n'ime especially from the beginning bido kịta kpebe ikpe magolu who knows what will come out of this marriage hapụcha na nwa ya nwoke na love na-egbu ka mmanya mana still ọkwa nne ya ka ọ bụ mana bọọlụ dị na ngada gị ndị be anyị daalụdụ ka ọ dị n'ụbọchị ọzọ